I beg now. And they're very close. Onye nke ka nna akwụsị n'ihu mortuary ọ kwụsị na move. Okay, you asked him. Nna akwụsị n'ihu mortuary ọ kwụsị na ọ sị na ka ozugbo rito na-ekwu ya mpeto ya gba
right, a gentleman. Grandchildren, in-laws, who came to consecrate with the family. Isaac Alobi, take heart. Owuchilo. Odogwa Batagore Opia. Isaac Raja Itia Komba. I forgot to say all the beautiful daughters of late Mr. Cyprain Lebeke a gentleman, a hero son. The God Almighty grant the family the fortitude to bear the mess. Shortly, it's a call of nature waiting for each and every living thing. Essentially, can we announce that can we get no one standing up committees so that you can move ahead, please. And we get everyone knows that will contain all of us. Magari check any time I get to conquer. Check any time I get to alone. Check any time I get to be and those of people that are coming here from outside. Kind of practice if I may preach, you know. So because a lot else can we care below the Sabbath. Everybody Jesus is on cancer. The situation going now. Here, everybody points them. Okay? Okay, that's in Africa. Let us find solution. Because I know one place there, that's it. That's why I'm not to come and throw envelope now. Good morning.
Awana Chibata. One Sabata, Bido, where Kabuka. Chief Jesse. One I say Karobi Makomo going okay. Batamando, olha do ledo, olha do ledo, olha. Não faz ainda. Não vai. Aye kelegi chikwanya sopra sobi mwana igolje na maite nwere obi ọma nye ya mgbe imere ka ọ bụrụ mmadụ inyere ya ogologo ndụ ọ rụkwara ọtụtụ ya n'ụwa ugbu a wee chọọ ka ọ nata n'ihi na ọnwụ bụ ihe yiri eyi ịgwara anyị na mgbede mgbe mmadụ ga-anwụ gwa akwa anyị otu mmadụ ga-esi nwụta ụra na onye ọbụla ka die by any means. Ya mere anyị na-ekele gị isi anyị kele gị n'ihe niile anyị ekele gị n'ezinụlọ n'ihi ndị Umebani niile ma ndị bi n'elu ma ndị nọ n'ụlọ ma ndị nọ ebe a ma ndị anọghị ebe a onye nwe anyị na dị nsọ echipụrụ anya n'obi ma onweghị ihe ọbụla a ga-eme ma ọ bụghị naanị ịkasi obi na ọ nwere aka ịkasi obi ma ahụ mee abịala ime n'ụwa n'ihi na ebe ahụ ebe obibi ma ya onwe anyị Chineke dịka o si na dị ọ dị ihe ọbụla bụ ihe mgbu Cyprain bụ na-arụ ya nke nwere ike isi na-arụ ya pụta mostly in the family. We condemn such a wicked attachment of Satan and demons in the name of Jesus Christ. I get anything that has to do with him in this life. I get bury all of them to the ground. So that when you hear of magic, even in that dream life, to appear in any person that has to do with him or related to him. This and other grace you ask and believe that you have answered us. Thank you for in Jesus' mighty name we have prayed. Amen. And amen. When we share, when we share our ndị ọzọ ụmụnna biko ndị ezinụlọ a Kristian apụta ụmụnna abịa ndị ụka abịa ndị ọgọ anyị chọrọ ka onye ọbụla bịa mmadụ anọkwa na anọ ebe a ịbịa ikiri efụta This is the last opportunity to see him last. Oh man, you look good. You can see. Dad, can ending neighbors here? Can you neighbors here? Ah, kan voel je aan voelen? Ah, kijk wel. Laat dat doen. Is. Ja, is. Laat het eens kijken. Wat toch wel wat aan. Toch wat aan. Wat dan? Ja.
site n'okwukwe n'ime Jizọs Kraịst anyị anabata nwanne anyị nwoke Cyprain Lebeke maka ofufe nru ili ya ka anyị site na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ mere ya ka o ya n'oge. Nna anyị nke eluigwe bụ onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst. Wee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị, ka ụwa ghara imeri anyị, ka mmekọ nke eluigwe ghara ifenere anyị, ma mee ka okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ, onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị na onye nzọpụta anyị. N'anya na 84 edebere m Chineke n'iru m mgbe niile, ọ nọ n'aka nri m, n'ihi nke a agaghị m ada. N'ihi ya obi dị m ụtọ, mkpụrụ obi m na-ezukọ ike, aṅụrịkwa ọṅụ, anụ arụ m ga-ezukọ ike n'olileanya. Ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ, ị gaghị ekwekwa ka onye nsọ gị hụ ire ure. Ị ga-egosi m ọnụ ụzọ nke ndụ, n'iru gị ka afọ ojuju na ọṅụ dị. Ọzọkwa n'aka nri gị ka Jizọs kwuru, onye na-ekwere na mụ ọbụna amasị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na mụ ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Sanzetu Jizọs dị ndụ ruo ụwa. Dị ndụ ma anyị nwụrụ anwụ, anyị bụ nke onye nwe anyị. Ihe mere Kraịst ji nwa dịkwa ndụ ọzọ bụ nke a, ka o wee bụrụ onye nwe ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Jizọs dị ndụ Abụọma 39 7. Asịrị m ka m lezie ụzọ m niile anya ọnụ bụ onye mebi iwu nọ n'iru m.
aghọrọ m onye ogbi nọdụ amara m nkịtị ọbụna ịpụ n'ikwu ezi ihe ewee kpalie ihe a mee ka m mara ọgwụgwụ m n'ọtụtụ ụbọchị m niile ihe ọ bụ ka m mara ka m si bụrụ ihe na-akwụsị akwụsị abụghị ihe n'iru gị ihe ndị ọbụla na-eguzosi ike ya n'ezie ọ bụ na olulu ka mmadụ na-ejegharị ma ugbu a lewere anya gịnị nchere m ebe ị nọ ka ọ dị napụta m n'aka njehie m niile emela m ka m bụrụ ihe ịta ụta nke onye nzuzu aghọrọ m onye emewo ka aka na ntị n'ihi ajọ omume i wee mee ịma mma ya na-achọsi ka ọ gbatee dị ka nla n'ezie n'ihi na ọ bịara abụ n'ebe nọ abụ m onye nnọdụ dị ka nna m ha niile lepụ m anya ka m wee gbasa ilu m tutu m ala ghara ịnọkwa ọzọ n'ụwa dị n'akwụkwọ Mkpughe isi nke 7 malite ịgụ na amaokwu nke 9. Revelation chapter 7 commence reading at verse 9. Mgbe ihe ndị a gasịrị wee hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ ndị si na mba niile ọbụla na ebo niile na ndị niile n'asụsụ niile pụta na-eguzo n'iru ocheeze ahụ na n'iru nwa atụrụ ahụ egbokwasịworo ha uwe mwụda dị ọcha ịgụ nkwụ dịkwa n'aka ha ha wee were oke olu tie mkpu sị nzọpụta dịrị Chineke anyị onye na-anọkwasị n'ocheeze ahụ dịkwara nwa atụrụ ahụ ndị mmụọ ozi niile na-eguzokwa ozi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile na ike niile na ume niile dịrị Chineke anyị ruo mgbe niile ebighị ebi amen. Otu n'etiti ndị okenye ahụ wee zaa sị m ndị egbokwasịworo uwe mwụda ahụ dị ọcha ha bụ olee ebe ha si bịakwa wee sị ya n'iru ocheeze Chineke ha na-efekwa ya ofufe ehihie na abalị n'ụlọ nsọ ya onye ahụ nke na-anọkwasị n'ocheeze ahụ ga-agbasakwa ụlọ ikwu ya n'isi ha agụụ agaghị agụ ha ọzọ akpịrị agaghị akpọkwa eze ahụ ga-enwe nkasi obi amen. Ka ekpere Chineke ihe niile onye jikọtara ọnụ ndị niile ghọtara n'ime mmekọ na ịdị n'otu nke arụ ọkpara gị Jizọs Kraịst anyị na-arịọ gị ka inye nzukọ nsọ gị niile nọ n'ụwa na paradaịs ihe gị na udo gị nke ọkpara gị Jizọs Kraịst nwa n'ebe mmehie dị birikwa baa na ndụ ọhụụ ka sitekwa n'ịmara gị gafee ọnụ ụzọ ọnwụ baa n'ọnụ ụzọ nke mbilite n'ọnwụ kwee ka anyị onwe anyị pụta n'ije n'ụwa nke a ndị na-agakwa n'okwukwe ka mmụọ nsọ gị na-edu anyị n'ịdị nsọ na ezi omume
ọkpụtụ niile nke anyị wee fee gị n'obi dị umeala wee ka ndị na-eru uju Cyprain mmadụ ezinụlọ ya nwee ezi ntụkwasị obi na ị na-elekọta ha anya dịka nna ka ha site n'ibutere gị mkpa ha wee mara nkasi obi ka ịhụnanya gị ka anyị kwere nwee ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi nye anyị amara ka anyị ranye Cyprain na ịhụnanya gị nke na-adịgide mgbe niile nara ya n'aka ebere gị cheta ya dịka amara ị na-emere ụmụ gị si dị na ịmawanye gị na ịhụnanya gị ka anyị wee site n'ike baa n'ike n'ime ịdị ndụ ije ozi zuru oke n'ala eze eluigwe gị ka anyị nara amara ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke anyị ugbu a mgbe niile. Peji 11 nke ihe ya furu mgbe anyanwụ wara otu anyị ka anyị ga-esi n'ụlọ ụwa nke ala naanị ọnụ anyị ka a ga-ewecheta anyị abụ 239 Andototo ke hafuru anyanwụ wara kota kaige sese no lowankala nane no loa kagaji cheta nane no loa nane no loa nane no loa kagaji cheta kota kaige sese no lowankala nane no loa kagaji cheta agazoy mandiozo ganochi mande na kongporo gagunalo cheta agabu nalo cheta tota kaige sese no lowankala nane nalo kagaji cheta isoro onye nwụrụ n'obe ịkwadobewo ijikerewo onwe gị ịkwadobewo isoro onye nwụrụ n'obe ya na apa ya n'ogbu ya ụba mara ya n'elobe ya na apa ya n'ogbu ya ụba mara ya n'elobe ejikerewo isoro onye nwụrụ n'obe ịkwadobewo ejikerewo onwe gị ịkwadobewo isoro onye nwụrụ n'obe ya na
n'obe ya na akpa ya n'okpu ya n'ube amara ya n'obe. Anyị na-ekele gị Chineke, onye na-enye ndụ na-eweta ọnwụ, onye mere ka ihe niile na-arụkọ ọrụ. Iwetara ya onwe ya otuto, iwetara ndị hụrụ ya n'anya ezi ihe. Anyị na-ebunye aha gị elu, na-eto gị, na-aja gị mma n'ihi ọnọdụ ọbụla. Ọ bụ ezie Chineke, etipụrụ ezinụlọ ọnya n'obi, ma naanị gị na-akasi obi. Ọ bụghị naanị ịkasi obi wee ka ha nwee ihe mmụta nke ga-enyere ha aka n'ọdịnihu, ka ha wee si n'ụzọ ọjọọ ọbụla ha nọ n'ime chigharịa wee chọọ ezi ndụ ahụ nke naanị Jizọs na-enye, nke ụwa na-apụghị inye, nke ekwensu na ndị mmụọ ya na-apụghị inye, nke ha anaghị ejeta n'ikpere arụsị, nke anaghị ejeta n'ịkwa iko, nke anaghị ejeta n'ihi ihe ụtọ niile nke ụwa, anaghị agụta n'akwụkwọ, ejighị ego ya. Ya mere ka ha nwee ezi nghọta, ka ha wee chegharịa nke ọma, ka o wee dịrị ha na mma. N'ezi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Shabiga eme. Biko ọ nwụrụ onwere onye ọbụla n'ebe a ere ha dị akwụkwọ ịgụrụ, dị ego ị nwere, dị ogbenye ị dara, ụdị ọya ị na-aya, onwebeghị onye dị ka gị nwụrụ, were aka gị ọtọ ka ịhụ onye nọ na-enwebeghị ihe atụ nke ọnọdụ ya nwụgoro anwụ, elie ya n'ala, which means ọ bụrụ na o nweghị onye ọbụla ga na-atụ anya ọnwụ ya, maka na ọnwụ na-abịakwasa mmadụ niile. Ọ bụ ihe akara aka, ọ bụ ihe Chineke kwuru n'otu a ka ọ ga-adị, o nweghị ihe ga-agbanarị ya. Mana achọrọ m ka anyị n'anya ka anyị gụọ oge rapụ ịgụ ya agụ. Isiokwu anyị chọrọ ịtụgharị uche bụ our diocese nwere team ha si na discovering and doing the will of God from the heart. Ya ịchọpụta ihe bụ ebumnobi Chineke ka ime ya site n'obi gị. Then we have another sub-team, understanding Christianity, ka anyị ghọta ihe Chineke sitere n'aka Kraịst wee wetara mmadụ. Then nke anyị ga-atụgharị n'uche ugbu a sị, God does not want anybody to die everlastingly. Na Chineke achọghị mmadụ ọbụla ka ọ nwụọ ọnwụ ebighị ebi. He don't want anybody to die everlastingly. Ọ bụghị ọnwụ nke a, ọ bụghị ọnwụ nke a ka a na-ekwu okwu ya. Ihe a na-ekwu okwu ya bụ ọnwụ nke na-abịa after this. Mgbe Chineke na-ekwu okwu a, ọnwụ suggestion ka ọ na-eme, o tinye dị ka iwu na ọ chọghị ka mmadụ ọbụla naa n'iyi. Ọ naghị enye gị iwu, ọ bụ decree. Ihe o kwuru wụ suggestion ka ọ na-enye gị, na ya achọkwara ka ị naa n'iyi, because o nwere ihe ị ga-eme ma ya naa n'iyi. Mana ị chọọ ịna n'iyi, ị ga-ana n'iyi. Ngwagoro anyị Ezekiel 33:11. Ezekiel 33:11. 11 Ezekiel. Sị ha, mụ onwe m na-adị ndụ. Sị ha na mụ onwe m na-adị ndụ. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ọnwụ nke onye na-emebi iwu adịghị atọ m ụtọ. Ọnwụ nke onye na-emebi iwu adịghị atọ m ụtọ ma ọlị. Kama ọ na-atọ m ụtọ mgbe onye na-emebi iwu si n'ụzọ ya chigharịa. Kama ọ na-atọ m ụtọ mgbe onye na-emebi iwu si n'ụzọ ya chegharịa. Wee dị ndụ. Wee dị ndụ. Chegharịanụ. Chegharịanụ. Sinụ n'ụzọ ọjọọ niile unu chigharịa. Sinụ n'ụzọ ọjọọ niile unu chigharịa. Ọ bụkwa n'ihi gịnị ka unu ga-anwụ ụlọ Israel? Ọ bụ n'ihi gịnị ka unu ga-anwụ ndị isi kwa achị? Ọ sị a na ịma anwụ ma ọ na ị ga-anwụ. Kama ihe ha okenye gụrụ anyị
Deuteronomy 30. Ala gbaa ama megide unu taa na ọ bụ ndụ na ọnwụ, ngọzi ahụ na nkọcha ahụ ka m tinyeworo n'iru gị, gị rọrọkwa ndụ ka ị wee dị ndụ, gị onwe gị na mkpụrụ gị. One thing rọrọ something of a choice. Asị gị rọrọ, ọ sị na edebere ngọzi, debe ndụ, debe ọnwụ, debe nkọcha. Ọnwụ na nkọcha na-agbawa ndụ na ngọzi na-agbawa ọnwụ asị gị were ndụ ibe dị ndụ bi n'ezinụlọ, mana ịchọchikwa n'ọnwụ ka ị ga-ewere. That is one cup of tea. That is suggestion ọ na-eme ebe a. Ka gị ghara ịnwụ, kedu ihe ị ga-ewere ọnwụ? Why should you take that? Cheta na ọnwa anyị na-ekwu abụrụ nka. Ọnwa anyị na-ekwu ọkụ a na-abụba n'ime ya. And o mechara ihe onwe kwere osidere anyị ịgba ọkụ a na mmụọ. Ọ na-ekwezu na mmụọ ya na ndị mmụọ ya, the beast and the false prophet. Ọ ha ka edebere ọkụ a na mmụọ. Edebere mmadụ bi n'ọkụ a na mmụọ. Mana onye ekwensu tajiri aka n'eze na ya ga-akpọtararị onwe ya ndị ga-eso ya ebe ọkụ a na mmụọ. Hallelujah. So anya ka ọ na-egwugharị wee na-edisive anyị ụzọ niile emenshọnụrụ ebe ahụ. Ofu uwe faithful watchman, the other one unfaithful watchman. So these two watchmen, the faithful watchman keeps on warning the people to repent, even if they refuse to listen. Ndị nke bụ a good representative of Christ on earth. Ha na-preach ozi ọma ma mmadụ kwere ma mmadụ emeghị gịnị, ma mmadụ okwenye. They go ahead preaching it. Mana this faithless watchman, ọ na-enye warning to people. So ọ naghị enye warning to people, kama ọ na-edeceive people. Rather, ọbara ndị ọ na-edeceive, ọ bụrụ na ha naanị iyi, ọdụ ha n'isi. Unu afụgo na mụ na ụkọchukwu ụzọ agbado n'azụ onwe anyị. We are the Ezekiels of this generation in Ishikwachi. Ishikwe now represent Israel. We are now preaching the word of God, whether you will hear or not. We must preach the word of God to you, because we want to represent Christ, our Savior, very well. So now, when they preach prosperity and direction, hallelujah. Amen. So now, in your bonai, make unu mara, but the truth, we go Chineke. So Ezekiel was instructed to preach 2 sermons to Israel. The first sermon, mend their lives and go to God, that the Jerusalem will be destroyed. They close their ear. Another message, na Chineke si na ya ga-repair arụgharị Jerusalem, na ya ga-akpọghachi ha back ka amara ha ga-ege ntị. Yet ha achọghị ige ntị. Instead, ha na-akwa Jeremiah emu. Bugodo Ezekiel 33, 31 to 30. Yes. Ha agwarịtawa onwe ha okwu. Yes. Onye ọbụla ọgwa nwanne ya sị, biko bịanụ nụrụ ihe bụ okwu a nke na-esi n'ọnụ Jehova pụta. Ha wee na-abịakwute gị dịka ọbịbịa nke otu ndị. Ọbịbịa nke otu ndị na-egekwa ntị. Nọdụ ala n'iru gị dịka ndị m. Yes. Ha na-anụkwa okwu gị niile, ma okwu gị ndị a ka ha na-emeghị. N'ihi na ịhụnanya riri nne ka ndị ahụ ji ọnụ ha egosi, ma uru ha nke na-ezighị ezi ka obi ha na-echeso. Hallelujah.
nke ịhụnanya riri nne dịka onye nwere olu mara mma nke na-akpọkwa ụbọ nke ọma n'ihi na ha anụwo okwu gị niile ma ha adịghị eme ha. 33 ma mgbe ọ ga-eme lee ọ na-eme ha ga-amakwa na onye amụma anọworị n'etiti ha. Because na na-ekwu ọ sị na akwụche Jeremaya amina Ezekiel okwuche akọbịa ọrụ n'azụ onye iberibe nke bịara imebi obodo anyị imekwa nke Emeka. Mana ọ bụrụ onye nwere uche Jeremaya ebuo na amụma bụbuo nke abụọ ọ bịa na mmezu yet ha enweghị ihe mmụta. Ezekiel abịa zichekwa ha ozi ahụ yet enweghị ihe mmụta. Chineke wee zubezie ịla ha n'iyi na a ga-ala ha n'iyi ma na-ekwe ha nkwa na a ga-ala. Ma one thing chọrọ ịgwa gị na mbụ edipendịrị n'ezi omume nke ị na-eme before. Kraịst miti ego na ajọ omume were ajọ omume mee gị ikpe. Ọ bụrụ na ị na-eme ajọ omume before wee chegharịa na Kraịst land ya na o kpee gị ikpe n'ezi omume ọma ncheta ajọ omume ị na-eme before. Mana ọ sị na ndị Israel dị wicked. Why are they wicked? Gịnị bụ wickedness? Ọ bụ ebe a ka m chọrọ ka anyị rụtụ aka. What is wickedness? Kedu ihe Chineke ji wee sị na ndị mmadụ the wicked? Because they refuse to receive the power that will transform their life so that they will worship God and glorify God in all their dealings. That is why they are wicked. There is no power in shrine. Arụsị enweghị power. A ga-eji fe Chukwu. Mana ndị na-efe ya amaghị na arụsị bụ another thing altogether. Na ọ bụghị arụsị ka ọ bụ chi nke arụsị ka anyị na-akpọ Chineke. Chineke anyị abụghị Chineke arụsị. Gụrụ anyị Aịzaya 51, 18 and 19. Ọ dịghịkwa onye na-ejide aka ya n'etiti ụmụ ndị ikom niile o mewuru ka ha tozuo oke. Ihe abụọ ndị a adakwasịwo gị ebere o nwere. Ihe abụọ ndị a adakwasịwo gị ebere o nwere na-arụ gị mbibi na ntikpọ na oke ụnwụ na mma agha m ga-esi aṅa akasi ego obi. Hallelujah. Go 1 Corinthians. Kama okwu m na-ekwu bụ na ihe ndị mba ọzọ na-achụ n'aja. Kama okwu m na-ekwu bụ na ihe ndị mba ọzọ na-achụ n'aja. Ha na-achụrụ ndị mmụọ ọjọọ. Ha na-achụrụ ndị mmụọ ọjọọ. Ọ bụghịkwa Chineke ka ha na-achụrụ. Ọ bụghịkwa Chineke ka ha na-achụrụ. Ma achọghị m ka unu ghọọ ndị unu na ndị mmụọ ọjọọ na-enwekọ ihe. Ma achọghị m ka unu ghọọ ndị ha na ndị mmụọ ọjọọ na-ekekọ. Kezi maka ezinụlọ nwere ndị na-ebere arụsị nwee ndị na-eju what is happening there? Ọ gịnị na-aga ebe ahụ? Onye nke eburu nke na-anata onye nke eburu nke na-anata. Mana nwatịrị m chọrọ ịgwa unu ọkwa ifuru white a dị ebe a. I were white a detu na mmanụ white ga-anwụ. I were mmanụ detu na white ga-anwụ. Mmanụ adịghị anwụ anwụ. O nweghị ihe na-emerụ ekwensu na ndị mmụọ ya. Ekwensu na ndị mmụọ ya dị 50-50. Inye ha nke ọma ha erie, nye ha nke ọjọọ ha erie. Ọnọdụ niile dị ha mma. Mana ọ bụghị otu a ka ọ dịrị ụmụ Chukwu. Ụmụ Chukwu can never be polluted by the wickedness of Satan and demons. Everything. Ọ sị ụbụrụ ụzọ alaeze Chineke na ihe ndị ọzọ niile na a ga-atụkwasịrị gị. Ọ bụrụ na ọ gọziri gị mee gị ka ime ihe na ahụkwana onwe gị datị na-eme ka ịgbachi udo ogige ibe nna ara gị. Ọ hụkwa gị na ndị ọzọ ka e nyere.
assignment e nyere gị to love everybody. Were ihe nwere gị ozi leta ụmụ mmadụ. Ọkwa ya bụ ihe Chineke assignment ya bụ ịrụcha. Mgbe ịrụchara Chineke eduru gị laba. Ka onye nwe anyị nyere anyị aka ka anyị ghara ịdị ka ndị Israel na-amaghị mgbe e kere nkwa ụkwa. A na-agwa anyị ihe ga-eme, ebugidere amụma na n'ebe bi Jerusalem, ha nọ ebe a na-emegheri emebie Jerusalem. Ihe a na-eme the assuming that na onweghị ihe ga-eme ka the presence of God kwe ka emebie Jerusalem. This is the assumption we are practicing today. Look the truth. Don't assume anything. Don't assume that the can do to it. Look at the truth. So the truth is the only thing that will set you free in this life. More transform our life. Or God transform our life. Make our total name better reciprocate. Ni better reciprocate Zagaria. Madana is or Chichiri Ba or Weibo Kudu or just raw Chichiri Gabije. Onye why where can you see Hamega Kawazo? There were Boatia. Ndi Keboro man Leoka, believers, so on and so forth. Never happy what Christianity. Oh, we don't know a number. Ni Jala, Sitana, Aragi, Jesus Christ. And all God driving in a manner. Jesus Christ, you know, shall be guided. See, I ain't hearing yet. Katie, I was on that, but better. What you doing? You don't wear baby, oh, yeah, mammy, Cyprain. I ain't going to see you again now, how you go. It's not well. Okuchukwu a na-ekwu ebe a taa
ọ bụ Cyprain ka a na-agwụ ya ihe dị nwere idea onye a na-agwụ ya bụ Cyprain anyị nchara ka a na-agwụ atụmatụ ụmụ ndị abịa abụ ọ bụrụ na nwere n'ime ụlọ ama ha Chineke echegharị ya taa ihe a na-ekwu ka ọnwụ papa chetara anyị na onye ọbụla ga-anwụ anwụ sometime Sunday na ihe ga-abara anyị obe mara Chukwu onwe awụsa ọwa n'ebe dị mma. Hallelujah. Ka anyị kpere Chineke. Anyị na-echeta uru gị taa nwanne anyị nwoke bụ Cyprain. Anyị ekele gị na ị nyere anyị odibo gị a, ezinụlọ ya, ikwu na ibe ya na ndị enyi ya, ndị ọrụ nke oru gị nwoke, ịma ya na ịhụ ya n'anya dịka otu onye anyị na ya na-ejekọta ije n'okwukwe n'ụwa nke a site na ebere gị na-enweghị nsọtụ. Kasie mmadụ ncha na-eru uju obi, nye anyị niile okwukwe ka anyị wee hụ ọnwụ dị ka ọnụ ụzọ nke ndụ ebighị ebi, ka anyị wee site n'ezi nkwenye na-aga n'iru na ndụ anyị n'ụwa nke a ruo mgbe ị ga-akpọ anyị isonyere ndị buru anyị ụzọ gaba site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ma ndị si ebe tere aka bịa ka a soro ezinụlọ Cyprain n'iru ụjọ, anyị ayọọ gị mgbe ha ga-alaghachi, biko nye ha amara ka ha wee larue n'udo n'aha Jizọs. Gọzie ha n'aha Jizọs, duzie ha n'aha Jizọs, nụkwara ha ọgụ, chedo ha n'ihe egwu na ihe ize ndụ niile nke okporo ụzọ. Nye ha ọganihu n'ụzọ ha niile, kasị n'ịhụta ebere gị na ito gị n'ihi ịdị mma gị n'ebe a, ka e wee kpalie mmụọ ha, kpalie n'ime ha ọchịchọ ịba n'ọṅụ zuru oke nke ihe nketa anyị. Nna anyị dị mma, onye ezi omume, anyị eche ndị be Cyprain n'iru gị, chee ndị be ube a n'iru gị, chee ndị ọgọ ha n'iru gị, chekwuru ibe gị na dị mma. Eze eluigwe, anyị buru ụzọ yọọ ka ịkasi ihe obi n'aha Jizọs, wee na-asị gị onye dị makwa ka ha mara gị, biko onye ezi omume, onye nwe anyị, nke okpukpere a na-ekpere ka ha ghara ịdị na-akọ akọ ma onye a ọ bụ onye nke gị ka ọ bụ na ọ bụghị onye nke gị. Onye nwe anyị, dozie akụrụ uche ha ka site n'iji ụkwụ ha na akparamagwa aka ha na-abụ ndị nke gị n'ezie n'aha Jizọs. N'ihe ọ bụla ha na-eme na ndụ a ka ha na-ahụwa dị ka ndị nke gị n'aha Jizọs. Onye nwe anyị, nọnyere ha. Ndị na-azụ ahịa, bụzie abụ ahịa ha. Ndị na-arụ ọrụ oyibo, bulie ha n'ọkụ maka ka akwụkwọ ụgwọ olu ha. Ndị na-achọ admission, anyị arịọ gị na dị mma ka ọnwụ Cyprain weta udo na ngwuri akara ka ọ dị na mbụ n'aha Jizọs. Ọgwọ ndị ha na ibe ha na-eme ihe rụkwụrụkwụrụkwụ dịka okwu a nụsịrị ebe a taa na nke a nọ n'abalị, ka onye ọbụla nwee mgbasa iru abụ ọma ego ikwere ka ha bie ndụ ọ ga-aba ha bisia na ikpeazụ ha kawa ahụhụ, ka ha maa na ha rie rice ebe a na ịgbajiwe ọkụ kawa ọkụ mmụọ na onweghị uru ọ bara, ka onye ahụ kachie obi fee gị n'oge a, ka ọ ga-abụ n'oge ikpeazụ ka ọ dịrị ya na mma. Anyị asọ ga-adụ ụmụaka ndị a na mma n'aha Jizọs. Ndị bụ ebe a na anyị ka anyị na-asị ka onye nwe anyị megide n'ezigbo ụzọ ọganihu, unu bụ ndị maara ya. Ikpe Chineke dị mfe mana ọ dị ahụhụ, hụ ntachi obi si n'ụzọ dị warawara wee baa wee keta alaeze eluigwe. Anyị ewu iche Goodluck a n'ezi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị rịọkọ amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịrị anyị n'ụwa na mgbe niile. Amen. Gị bụ onye isi edu na anyị bara n'ihe abụ kwe na ebe a, anya m aka ha anya gị, ntị m aka ha ntị gị, iso na-abụ abụ nnabata ihe ebe a. Ọ bụ ndị ncha bịara ebe a, gosi nsi nọ ebe a, nyere n'afọ ebe ụmụ na-egote ọjị, ọ ga-adị na mma n'aha Jizọs. Praise the Lord. Praise the living God. Chineke gozie unu n'aha Jizọs. Ọ bụla ndị Disemba ga-anọchakwa ebe a n'abalị wee bidokwa n'ụtụtụ a wee nọruo n'oge dịka oge ugbu a. A ma nsị onye ọbụla bịara ebe a ala n'udo.
mmepe ụzọ agamnihu ka m na-ekpe n'isi unu niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Haleluya. Agaghị n'oche unu. Anyị agaba n'ili. Ili dị nso. O nweghị ihe mgbochi wutu ụka itupu. Amen. Ka ekpere Chineke onye a tọgbọrọ ọkpara gị dị ngọzi n'ili doo ili nke a nsọ anyị na-arịọ gị ma kwee ka odibo gị a bụ Cyprain onye a ga-eli arụ ya n'ime ya binyere Kraịst na paradaịs nke gị na ka o wee bịa n'ala eze eluigwe gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. O pụtara ekpedakwa ya dịka ifuru osisi, ọ na-agbapụ dịka onyinyo ọ dị ngide otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbakwuru n'ihi inye aka ma ọ bụghị gị? Onye nwe anyị, onye na-ewu ekwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Onye nwe anyị, ị maara ihe nzo niile nke obi anyị. Emechila ntị ebere gị n'ebe ekpere anyị dị ma rapụ anyị, onye nwe anyị kasị dị nsọ. Gị Chineke kasị ike, gị onye nzọpụta dị nsọ kasịkwa n'ebere kasị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ofu ọbụla nke ọnwụ. Nakwana Efesiọs 16. Gị onye mere ka Jizọs si n'ọnwụ nke na-ebi n'ime anyị ga-ejikwa ike n'ibiri anya. Ị ga-egosi m ụzọ nke ndụ n'iru gị ka ọṅụ zuru oke dị ọbụkwa n'aka gị. Mgbe anyị na-abụ abụ 50 a ga-etinye Come this way, come this way. Alors, libre.
Hallelujah. Amen. Site n'onye nwe Jesus Christ, anyị arara mkpụrụ obi nwanne anyị Cyprain nye send it down. Hello, madam. Without water. Jump out of sugar. Into Laranto Uzuzu Lara Uzuzu onye nwe gozie ya debe ya ka onye nwe mụkwasị ya iru ya wee mere ya ebere ka onye nwe gosi ya iru ọma ma nyekwa ya udo onye nwe mere anyị ebere onye nwe mere anyị ebere na ikele ha dị nsọ ka alaeze gị bịa eme ihe na-achọ dịka esi eme ya n'eluigwe emekwa ya otu a n'ụwa nye anyị taa kele anyị weta gbara anyị ọjọọ niile anyị mere ka ya onwe anyị gbara mere ya ọjọọ edubara anyị n'ime ọnwụnwa zọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze bụ nke gị na ikele otu mgbe niile mgbe niile. Amen. On page 18 inye aka anyị dị n'aha onye nwe anyị, ngọzi dịrị aha onye nwe anyị. Abụ 333 anyị ga-abụ nke mbụ na nke ikpeazụ. Abụ 333 Chukwu nọnyere anyị ka anyị zukọ ọzọ. Ka anyị zukọ ọzọ were ezozo ya n'edoge chebe. 'Cause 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 '
wezo n'okwu Jizọs. Ka wezo, oh, ka wezo. Chukwu nọnyere ka nzukọ ọzọ. Nke ikpeazụ. Chukwu nọnyere ka nzukọ ọzọ. Were ọtọ ya na-ekpuchi gị. Chụghachi ọnwụ dị n'ụzọ. Chukwu nọnyere ka nzukọ ọzọ. Ka wezo, ka wezo, ka wezo n'okwu Jizọs. Ka wezo, ka wezo, Chukwu nọnyere ka nzukọ ọzọ. Anyị ji ohere a ekele mmadụ niile, ma ndị ikwu ma ndị ibe ma ndị enyi, ndị niile bịakwutere ezinụlọ ndị bụ Umebani ịkasi ha obi. Ụzọ ọbụla unu si nye aka na Jehova ga-akwụghachi unu ngọzi kwuru ngọzi, unu ga-anata ngọzi n'ụba. Anyị kelere karịsịa ndị gburu ili a, ma ya ekpochikwa ya ugbu a. Onye ọbụla enweghị aka ọrụ ga-esite n'igwe ili a nwee aka ọrụ mgbe mmụta gasị n'aha Jizọs. Ndị niile weburu aka ọrụ, agamnihu ga-abịakwasị ha n'aha Jizọs. Onye nwe anyị ga-agọzirịrị mmadụ n'ime ije ozi ya n'ili a egburu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. On a special note, ana m ekele Egbe Igwe. This is the first time kamgbe nwere mgbe anyị chọrọ ya gaa n'Enugu, mana ọ nọ, mana ọ maghị onye mbụkwa bụ na anyị gara na ndị ụkọchukwu jere ihe a na-eme n'oji, maka anyị na-anụ aha ya, onye anyị na-anụ aha ya anyị na-achọ ya. So lucky, by the grace of God, I saw him today. So everywhere, happy to see you. Thank you, Mazika. Jesse, happy to see you too. Thank you. Eric, your brother Zika. Thank you. Okay, Zika. Okay, one. Onye nwaanyị gojikwa aga. So ndị se mbatị niile si n'ezi na ka anyị na-ekele unu niile. Ma ndị nwoke ma ndị nwaanyị. Ọ ga-adịrị onye ọbụla na mma n'aha Jizọs. Ya mere onye nwaanyị na Chineke nke ebere niile. Ya ụzọ mgbado na nwunye ya, ezinụlọ ya, ezinụlọ nke nwa. Anyị ekpuchi onwe anyị n'ọbara Jizọs. Megide any negative reaction from any angle of this world. In the name of Jesus Christ. Ihe anyị ga-ejeta n'enyimo ndị a bụ ngọzi. Ọ ga-adịrị anyị na mma, dịrị ndị isikwe niile na mma, dịrị ezinụlọ ndị bụ Umebani na mma. N'ezi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ n'ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ ka ọ dịnyere anyị niile ruo mgbe niile ebighị ebi. Amen.
Dai patapa picture. Kango no no bia no me. Okay, para record so bad. Record. O kasi na na. Kuche! This side. Uzuri emechi. Mbadike nọnụ ha jikwa ụdọ onye ọbụla m hụrụ ụdọ m ihe m hụrụ ụdọ m nwanne nke m ige ọgabisi nọnụ ndị ụmụ oketa niile ndị enyi na ikwu na ibe nso ndị bụ ọnwa alarụ wee bata anyị na-asụ ụlọ nnọọ ịgbara ihe njakọ ụlọ alụ ụlọ ndụ nke m mmamusi nọnụ yes ka nkọwara unu na ndị bụ ọnwa alarụ onye ebe a ka Mr. Cyprain Lebeke lụtara nwunye ya nke izizi Mrs. Cervice Umebani n'ihi ọnwa alarụ ya mama uche mama blessing mama ekwu so ka nkọwa ya ọfụma so na ha Ndo gogo ka mbụ ka Chineke kwuetu na eburu bịa hije anyị anya mmiri n'ụbọchị taa maka ọnwa nna anyị nwoke ka Chineke mere n'otu isi n'otu mere anyị n'aha Jizọs. Thank you biko ndị ọ dị n'aka ka enye ya oche bụ thank you very much. A na-enye ihe nsu ya anyị maka eme niile achị ụzọ achị ndewo well done. So I na-ekene ebe ọ pụrụ iche ndị St. Bart's Church Parish. Permit me to recognize the presence of Engineer Ogo Ukele Aranya. Engineer, I na-asị gị nnọọ. Permit me also to recognize the presence of nwanne m nwoke ugoro nwanne anyị niile ugoro kotoko mmadụ ụrụ mmadụ ọha. Onye ka anyị na-ekwu maka ya nze ka nze nze Ishikwe Chief Sir Jeff Ukele Aranya egwu igwe Jizọs egwu anyị na-asị gị daalụ for coming mgbe mere ka anyị keleke ọfụma o nwere ndị ụlọ anyị n'ihu biko ọ bụrụ na ị ga-abịa nso ọ ga-aka mma ndị Sun nọ ebe a the Standard Organization of Nigeria and a broadcaster so I know what is there, yeah, what is there, you know, so I don't know. On the SON, there are blessings now. I know government. I want to see Ndun. Or say Mesne. Komayaka. Ndun. And this one, now Andy Umebani, thank you for coming. Only single son, MC elected. Yes, it is really a gap. Oh, yeah, can't go. So, in a year by Hona, ndị mmadụ ụfọdụ nọcha na canopy dị iche iche maka ine anya hụ na canopy dị ebe a etinyechara ya ihe canopy tokpuru bịa aka amagwọ mgbe na canopy kara aharụke ala ma ala eme ihe so anyị na-ekene ndị bụ Umebani ihe niile na-aga n'anya Chineke emekwugo mmiri ikere ijo so anyị na-ekene Chukwu anyị na-ekene ndị St. Bart's ebe ọ pụrụ iche daalụnụ ụdịla ụmụaka ndene anyị agbala ọlụ ekwu yes n'ụmụ nwaanyị anyị ekene unu thank you ka anyị nọ ogologo ndụ nwee arụ isi ike mgbe oge nzukọ anyị ahụ ụmụ anyị ahụ ụmụ anyị ọ ga-enye ọ ga-ịnọ ọkụ ihe mekwu eziokwu thank you very much Engineer Ogo Ukele Aranya, I salute you. Thank you for coming. Obe Ukele. And I am share home now. You are welcome in Jesus' name. Yeah, my God, God, I. So, go to Chile and let's have one. I will let you go.
Alimba na ready. Okay, just na Alimba family. Who is there? Oh, no. Onye ukwu bụ onye nta onye ọbụla na-arụ nke a na-eti ya ana m ekele unu unu kwadoro ọfọma anyị kwago nsi nabata anyị n'udo anyị si biko ihe dị otu a gbatịara anyị aka mgbe ọzọ anyị ga-abịa ya bụrụ ihe ọṅụ mana kote na-adị anyị nwa bụ ndị ikpe family of Justin Alimba bụ ndị ọgụ unu ji ihe anyị unu fụrụ ebe a wee na-asị ka anyị tie unu aka n'obi ọ ga-adị mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndị ọgọ anyị mebe Alimba anyị ekene unu ka Chineke gozie unu n'aha Jizọs. Anyị ekene unu na unu bịa iche anyị anya mmiri nwanne anyị nwoke nwụrụ n'ụbọchị tata ka Chineke gozie unu bụ unu ma ala ụkwụ makpa unu n'ụzọ bịa unu na aka obi unu mma ka Chineke gozie unu n'aha Jizọs. Ndị ọga anyị si Nkwili ndị be Alimba ga-enye ha oche ekwu take over ọgọ ekelelu mbụ kelekwu unu bịara m ndụkwa abịa machi ma agbalị na kee kele m ọfụma ihe njila nke ahụ na-eme ihe a na-arụ ịnọ dị ya. God bless you. Thank you. Nke ndị anyị na-ekwu maka ha nwayọọ ekwesị nnaga famili from Nkwili ọndụbe Elizabeth nwunye anyị ọhụrụ na-abata kịta ha bụtụrụ igwu ole abata ndị be ekwesị nnebe anyị na-asụ unu nnọọ gwara mgbe ọnụ agakwa bọọlụ awa aka ala onye fido nọga Ndoga ikukura ikene unu unu bakutara iniye manaje Chineke gozie unu anyị na-ekere kwasịkwuru unu unu niile asara ka eze azụ bịa nwanne ikusi na nwanne ibu nwanyị na-ege ka Chineke gozie unu. Ndị ọ dị n'aka ga enye ha oche ebe o kwesịrị biko ọrụ onwe ndị ụlọ ka ha ekwesịghị ịlọdụ anyị na ya olukwu ụlọ nnọọ ka ndị Nkwili wuru bịa nke ndị anyị na-ekwu maka ha Injinia Friday Okata family from Ebonyi State. Ndị anyị na-ekwu maka ha bụ ọndụ mmanụ nwanne anyị nwaanyị wụ Blessing DB. Ndị ọgọ anyị batanụ ndị ezigbo mmadụ agba okwu ụtọ so anyị na-asụ unu ndị ọgọ anyị welcome. Ndị ọgọ ikele anyị bụ ndị Ebonyi steeti anyị nwere nwanne ụmụ nwaanyị Blessing. Anyị si ebe ọ bụ ihe na-etu a mere ọ ihe na-emegbu mbụ ọ na aka nara eju afọ mana etu ọ bụ na omego nwere ihe anyị ga-eme anyị amaghị Chukwu mgba ka anyị were ka anyị si wee fi ya ka onye ọbụla uwe na enyi ya ọ ga na-ekpere anyị ekpere anyị nwa na-ekpekwere ihe ka anyị nwa dị ndụ Pita na-aga karie ya ihe a ka anyị na-ayọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ndị ọgọ anyị fọrọ ekele unu
Thank you. Engineer Okata, and I'm saying thank you very much. B, I hand you go. Nebo Okata, over to you. Yotago. Ogo, I am who will today. I can let off for engineer. Yes. All the zero now. Let Mr. Cyprain Lebeke Umebani. Whereby on time when they celebrating the life and time of this late icon. Maybe can be an whenever at the age of 79. What I go tribute when we hear the day. Tribute to the caller, one guy who could not sign as a country just weekend. So far, I have a taco. Anemba family, Ndiobansi and Embry, nowhere to be precise. I have a taco. There was another family from Quilly. No bear, Mama boy. Mama Nemeka, Mamu. I have a taco. I have a engineer Friday. Okata. Ndiobansi for the states. Then I'll be here. So that goes to the wedding. I have a tangible one family. I have another taco.